na ndị be anyị kenekwa mụ na ịmana ihe ndakpolu ndị youth in this for the last 48 hours. In ndakpo youth, first of all, the soul of fish magnet should rest in peace. The young man in Elazu, the only son of the parents, Abiatolo. The woman not in a mere bonye Apaga campaign or something like that. She has something to do with politics. Abiatolo, a young man, Nabalo Wembo. Toli Ajebufuya, just for nothing. He has no only her job name. He has no business gone wrong. Which business gone wrong or anything can the young man name that will warrant you Igboya? Okay, now Balong as an average youth na bambo legit na bambo, putting all the effort on with many hoyagaliam unodalia waste here. For you that wasted that young man, Malamal ni Igwenine Jekonozo. Igwenine Jekonozo. Whether you are paid to do it, whether you did it out of your own selfish desire, whether ni meliana mahamao, whether ni moma wemia, ki meliana wari ye mege, onyo bona me that everybody you need na ganozo. Because that is what other message are people sending to the world? Salute the potambose ame statement is na iji the 99.9% of ndeji de go na atolo mmadu na ana Igbo Igbo ndị Igbo. Kede haya bonka. Kede hode. When I saw this video, when I saw the post, I was like, okay, so the average man na bazimba ni kuna police ni Igbo young boys. So nguwa kuna bambo legit, we are not even safe. Then one young man na Delta State we making escape or assassination. No toto. Escape or assassination no. Na banima go as 10 things may go escape each other thing over number 17 more than number 17 kabalia. You watch the CCTV camera of that video. Oh get man and baby kwachi get in his because the guy moto na bata harosha or kwachi don yeke abazie abataro. So after much days and done, Imagonya and the man okocha the following day no toto. Obazi okada koje funye na mbede accident me. And only one thing name and the bind that people still not to pay attention to life and what it is surrounding. Life is spiritual before it is physical. Life is spiritual before bulu physical. Spirituality control the physical. And what you need that video, the story of this young man that doesn't know that now all wanna call that boy. Then my question is, what did you now do in a situation like that? And what on your non kit and what on your ordinary? And will he feel like this, you know what do. Now when are you? What are the repercussions? Can he may go, can he may in order to avert some of those things in amen? When are you if you qua? On a rade macarona rotabulia. The ronoma. From the natural the boy now una chugia physical and materuno pibuya spiritually. Onyambona buru okada buzilia. Esem na nyabi ihe aka. Ihe agbara aka. Something is wrong somewhere. Ogbara aka. Okada ka obazi nwa accident. Nyanwa kwa onwuzi. The question is kedu onye nyala okada? The driver okada honondo kwa nwula anwụ. Kezi onye nya the okada that triggered this thing man. Ụmụnne m n'ọmụnị ka ị na-agba ọsọ ndụ ịdaka ịkwa n'aka ndị ilo gị ka ị na-onye Chukwu n'azụ onwe ka ị na-agba ọsọ ndụ adaka ịkwa n'aka ndị ilo gị nyotago onwe ndị be anyị na egwu ndị be anyị na-agụ ka ị na-eli shasha ka ị na-aṅụ ogwogo aha ya ma aba n'ụlọ onye kpọrọ masị mmiri zobe anwụ chaba acha n'ihe ọ bụla ọ chọkwa anya cha gịnị me na ya ama aba n'ụlọ onye kpọrọ masị egwu ka ọ bụ but it has a deeper meaning to it. Onwe ike ọ bụ na dị si onwe na-abago na ọnọkada onye kpọrọ ya si mana ọ marọ aya sị gịnị ka mkpụrụ obi ha mee gịnị zuo ike na ndokwa n'ezie na this video. Share this video.
share this video. My click on the share button, share this video. This video actually what about a guy and ability. If I'm na Asaba go the other go this guy ndalelu ambush n'ihu gate ye ọ na-abata Chineke mele bele ka moto ye na-anakpu ndị a na-achụzi ọsọ ozi ọsọ na-abịa na-afayazi ịghọtago getman ye Chineke wee yuzo getman ye wee sevuo ye getman ye wee pụta ozugbo kwarụ geti na-akwachi ha afayawakwa getman ye mma mechie geti ya. They fired, according to the news, they fired more than close to 17. Maybe this man, no, this man escaped way, getman ye save way. Now, that was 3 days ago. That was 3 days ago. Or rather, that was 2 days ago. Not 3 days ago. That was 2 days ago. Now, yesterday, if I'm in one name, yesterday, the guy will say, but because of that incident, in one name, or since ye call a moto ye. Opo wo na ndị aka na follow ye o wesizie ko blue machine o bluezie mmadụ bluezie machine na these guys o jebe ndị oge we pụọ n'ụzọ we nwe accident we more instantly onye obu we merụ ezigbo ahụ. Now this is one thing I keep telling you people, because if I merụ na Asaba ndị bile anyị na-asụkwa Igbo ịghọtago ndị bile anyị na-asụkwa Igbo ịghọtago ama m nọ saịdị Ọgwashukwu ka ọgụ n'ọdụ nke ọ n'Ọgwashukwu ka this thing mere o escape ndị ntọ nwanne nyaahụ ruo nyaahụ onwe accident. Before I even talk about another thing, ọkwa because no disguise na onwe hapụ moto buru machine ọwọ bụrụ na o ji wee dị ndị ọ ga-eburu machine buru moto ọ na-anyakwa ife ọka eme mana ọsọ ka o wee maka ụjọ ka o ji wee daala enwe n'elu o wee paakị ya moto o ji egota wee buru machine nọ na-ejebe ndị oge wee nwee accident wee nwụọ maka na ọ na-ezonahụ dimkpa ibe ya maka na ọ na-ezonahụ dimkpa ibe ya. Abụghị n'ife ndị be anyị na-ederive joy na nwoke Igbo wetaba afụfụ tacha afụfụ iwuru aka ike. You only need to frustrated. Why can't you melt that frustration on these government officials? Why are you trying to frustrate your fellow youth? So see if you waste your time, when I wide away your time, when you smoke away your time, when I you feel your time, or be busy now, one pop, now you go. The only crime or committed against you, no but God will crown your effort with success. The only crime or committed against you. All the cheese will he bank go at least in the bank, so go down bank. Okay, bank, money would take I would if energy hatini na ha na-achụ efere young guy dọkafa unu jenari ego a na-agbazi egbe gụrụ ka o mere ụnọ ka anyị jụọ onwe anyị ajụjụ we are driving people away from southeast, we are driving people away from ala Igbo. Mmadụ nwere ike sị na ife a mere na Asaba ife awa Asaba ndị bi Igbo kafa na-asụ
Meanwhile, whether no men na Yoruba, no men na Hausa, a crime is a crime. A crime is a crime. The fact is that no ife basari Jojo we dale emenu ka ability jiwe meet untimely onwe because onwo no obere family the guy ye buru onwe moteje wale bodeje perhaps this thing I am manebe all the disguise onwe ye ono we meet onwe o we si n'aka ajo mmadu we gbakuru n'aka ajo mmụọ o we si n'aka ajo mmadu we gbakuru n'aka ajo mmụọ ife ndị mmadụ na-ajụzi kịta ahụ lot of ọwụ na ndị abuje na nwere ike ọya anwụ ọwụ na ndị abuje na nwere ike ọwụ no every disappointment is a blessing in disguise whichever way is wait ihe mmadụ na onwe na ndị ntọ buje ọ naghị so whether na ọnwụrụ by egbe or ọnwụ by accident the fact is that no the life was threatened and that was why he did something that he's not used to. Ka anyị nyere onwe anyị aka ka anyị nyere onwe anyị aka ka anyị nyere onwe anyị aka ka anyị nyekwuru onwe anyị aka. I fear for the generation na-abịa abịa a lot of ụmụazị ya nọrọ na abụmọnụ ndị nna ha mekọtarụ na ndị nne ha mekọtarụ osiki ike na-ego dimkpa 10 ị gara ịgụta 5 bụ aka ọbara o siri ike na-ego dimkpa 10 ị gara ịgụta 5 bụ aka ọbara ọnwụ na igwe aka ọbara wolu kịta akwọchasịrị aka ọbara maka your generation to come ị na-eke ihe na-agba ebighị ebi onweghị ọbara ịgafuru na anaghị ebe akwa ọbara ahụ ebekata akwa until the day isi nke ya abịa na maka ogbu mma na anana mma and ọgba egbe na anana egbe. Ụmụ okorobịa bụ aka ọbara akpaghala edu too much hard too much hard too much. Amalong how we got here. I don't know how we got here. Mana nya doba. Nke ni maka fish magnet. Nka wolo maka ability. Hana bu ụmụ okorobịa na-agba mbọ. Ụmụ okorobịa nọ in their prime. Ọnwụ wegara ha n'ike because of them ibefa. Share this video.